Igbo mụrụ nze mmụọ ọzọ kwuru okwu si na ikwu amarọ ibe ezi, mana anụta akara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. If you are the custodian of culture and tradition, biko bịara m nso iji wee kọwa okwu ọfụma. Ọ bụrụ na ịbụ eze na-achị obodo, maọbụ ịbụ nze na ọzọ, maọbụ na ịbụ the custodian bụrụ aka ji ọfọ maọbụ eze mmụọ, maọbụ ịbụ ezigbote nwa afọ Igbo isi kụrụ ọnụ, biko bịa ka inye m ọsịsa na ajụjụ a m chọrọ ịjụ. Ọ bụ ihe ziri ezi maọbụ ihe kwesịrị ekwesị na onye echichi ọbụla enwere n'ala Igbo as custom and tradition demand na ọ ga-ekpufu okpu mmemme na ọ bụrụ na ọ na-agọ ọjị? Asị gịnị? Ọ bụ ihe ziri ezi na ndị nze na ọzọ maọbụ eze na-achị obodo na ọ bụrụ na ọ na-agọ ọjị okpufu okpu mmemme ya? Remember na Chukwu bụ mmụọ, na anyị na-akwanyere Chukwu ugwu, anyị na-akwanyere ndị ichie ugwu, anyị na-akwanyere ihe anaghị afụ anya na ọtụtụ ụmụ mmụọ dị iche iche ugwu. Ọ bụ ihe kwesịrị ekwesị na ya bụ ihe ga-eme n'ọfụ. Then ajụjụ nke abụọ m chọrọ ịjụ, dịka onye echichi chiri echichi n'ala Igbo, iwe jee ebe a na-eme ihe dịka n'ụlọ ụka, ọ bụ ihe kwesịrị ekwesị na Reverend Father ụkọchukwu ji agọ ọjị nka okenye nọ ebe ahụ a na-eme mmemme? Biko ọ ga-amasị m na ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo isi kụrụ ọnụ ka ị saa m ozi a, maka ndị be anyị sị na ọ bụrụ na akọwarue ka eji amarụ, maka na onye ajụjụ adịghị efu ụzọ, maka na ikwu amarọ ibe ezi. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC Ọnụrụ, gakwara ibe ya. Ndewo.